Ụmụ Igbo, ndewonu n'isonyere anyị n'ụbọchị nke tata. Tata anyị ga-ekuzi maka akụkụ ahụ n'asụsụ Igbo. Nke mbụ, head bụ isi, eyes bụ anya, hair bụ ntutu, ear bụ ntị, mouth bụ ọnụ, teeth bụ eze, beard bụ afụ ọnụ, jaw bụ agba, nose bụ imi, finger bụ mkpịsị aka, tongue bụ ire, shoulder bụ ubu aka, leg bụ ụkwụ, toe bụ mkpịsị ụkwụ, hand bụ aka, knee bụ ikpere, nakwazi face bụ iru.